Ro na nkweprechi ọnwa nọ nụ nwanyị mba nnọ awụchasịala dụbụ eye achọghị m igbu oge ọnụ ọrụkwa nnọọ ka ihe n'ugbo m na-aga iko ngalugbe kelugbe na-ewuke ọtụtụ ezinụlọ na-arịa ihe m na-aga iko ngalugbe enwetara m kesisi dị otu a 4 atọ ndị ka ọzọ etritiri ya na background kewo otu oshi maga ha mana enwere something dị common nhụga enyi onwe ni ọrụ ka ya nwa ka ụfọdụ ezinụlọ ya ga ugbo nsọ mbịa m ugbo bịa nwa ihe ọnụ ka o kwara n'ọnụ kelene otu o shiri mee na ihe mere nọ tupu m aga n'okwu m ewu nwa okorobịa nọ ngalugbo echirila ngwongwo n'aka ọga dee onye agba m echirila ya n'aka ichi utonwu n'aka ịchọghị ịma nkoro niile ka ị hụrụ gị mawa ike nke ị hụrụ gị mawa ike mmiri niile gị na-egbuje ebe hụrụ gị ilu waika gị ma gị so pleasure 5 minutes or 10 minutes free pleasure nwere ike itinye na ihe na-agapụtali n'ime ya na họrị ịnọ ngalugbo na-ele m ibutele nwa obere infection ọ tawala nwachi ọ taṅụ n'ọnụ ya taṅụ n'akpa ya taṅụ n'ogbe taṅụ n'okpi mgbe ụfọdụ gị rụkpo n'ime were ụkwụ gbagide agbari ya nga na si kogoko kpọrọ onwe nga ụlọ ọgwụ gị na-amịarị na chemist gị na-amịarị ịchọghị inye onwe gị proper treatment ọrịa bata mmadụ n'ahụ ma ịchọọ ya ọ ga-anọ nga na-akpa akpụ from nje infection ya migrate to gonorrhea from gonorrhea ya makpa otu staph from staphylococcus ya makpa otu syphilis from syphilis ihe dị mkpa ji wuru nwoke ana na anwụ pepere ka mapụ igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon ya sị m na ya ama ihe ụwa ya na chie ji na-ebutegareti nka na n'ọnụ George m so ọwụnụ nne m gaa n'ihu gwa m ihe ọwụ ya sị m na ya alụọla di mana tupu ya alụọ di na ya wa aka na-eme ego ya na-atọtọrịta ego na ihe ọbụla na-ememeta ego biznes ihe ya wụ jack of all trades and aka na-agara ya wara wara ya na-akpata ego otu nwoke adakara so na ọ ga-awụ ya na ọ ga-awụ ya ọ ga-awụ ya ya ele ya ọ masịrị ya no problem ha lụọ na ihe di ya na-arụ na ọwa electrical work mana ọ na-enwetacha ọrụ elere mgboro ole ka na-akpọkwa na electricians n'ụgwọ ụlọ nga ha bi na ọ ya na-akwụ ụgwọ na nri ha riri na ọ ya na-ahụ maka ya na ifunu nwe dị yiri n'ahụ n'ihi na ya wụ somebody nwere ihwere na ihwere ya were ihwere too much na ọ ga-akara ya mma na eyi rag agaje mana gị hụ die gị ile di anya gị lughachita bịa sọpụrụ ya nwa na ya believe na nwoke na crown nwanyị na ya na like di ya look dirty or look like ọ dị happy na ya na-eme di ya na-apa ya ka king apa ya ụkwụ ụzụrụ n'ala na ya na worship this man because ya like di ya too much ya complain ga ọ ya ka mere ya bịa notice na ịmụ nwa na ara ha ahụ na ya arụkwa n'afọ ole na atọ ọbụla o shiri dịrị na ọ dịghị nwa agbọbịa 38 na-aga 39 years jiri onwe ya ọfụma na ịtọ ime agaghị adị ahụ enwe mgbe ya shiri ime ọjọọ enwe mgbe ya kpara ike ihe ụmụ agbọbịa giri ya n'ihi na focus ya niile attention ya niile ihe niile echiche na-emewu business ọbụla ga-eme nwee return of income ọwụta ka ya na di eshibiri ya gwa sị ka ha gaa ụlọ ọgwụ di sị na enwe ihe a na-agara ụlọ ọgwụ ahụ ga eme na ka eletukwu Chineke anya n'ihu na ya nwere plan ya bịa jụọ sị ka eletukwu Chineke anya n'ihu ruo ele mgbe like how long no nye time di sị ka eletukwu Chineke anya n'ihu for the next 6 months ha nọga 6 months akọracha na atọghị ime ọba edo ma ọfụkwa na ọ pụrụ apụ ha ebiri ya ihe adịkwa worried ya bịa notice na ọ dịga ha worried na di ya mgbe adịga ha worried ma ihe gbasara nwa inye gị ihe mechọ na-ajụ esele dị ihe abụdaghị onwe ya na they are fine na the most important thing na ha nọ there for each other ya si dị gịnị ka ọ na-akọ that na ha dị fine ugbu a ha gbachiri ike na ọwụta ihe ọ ga-ekwu na ihe ọ ga-ekwu in the next 30 years ọwụta ya o kwuru ugbu a ọtọ ga-adị ya na ya abụọ nọrọ ga-adị fine ji eme nwa onye ka ha ga-eji mere nwa mgbe ike gwụrụ ha n'ụkwụ onye ka ha ga-eji ga zụta
onye ga-ele ha asa gịnị ka ọkọga di ya si na enweghị Chineke na-apụghị ime na gịnị na ya pụtara onwe ya sị ya oji ha okwu ya gawa business ya na-agafe that day. Ọ ya ka ya batara after some time, after some days, ya notice ye na enwere ụdịka call di ya na-aza. Call ahụ na a na-akpọ akụkọ school fees na call ahụ. The very first time ya confront di ya gbasara that call, ihe o kwuru na ọ nwa nwanne ya nwaanyị, nwa ada nne ya, ọ ya mụrụ na baptism. Ya so okay. Ya papụcha kpam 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 kpam. Ọ ya ka ya nọ one day, a lady of about her age, abịa pịa bell, ya ga-emeghe ụzọ. The lady ekele ya, ekelekwane ya. The lady akpọ ya aha ya. Ya sị wa na ọmụ onye awụ. N'ele otu o si mata ya na ọ bata n'ime ụlọ ya welcome esi abata. Di ya nọkwa na ya. Ya welcome esi abata. Ọ ya ka ọ batara. Ya jụọ ese ele ihe ya ga-enye. Ya sị ya don't worry. Na enwe ihe ya sị ka ya bịa ihe ya bụ discuss. Woman to woman. Ya eji ha ọgụ bịa. Ya eji ha ike na akpọ bịa. Na ya bịara ka ọ ghọta ya, ka ya ghọta ya. Ya sị nsogbu na ya gaa n'ihu. Ọ sị na ya na di ebiele, ya wụ di enugbo ya na-ebi, ya na ya bụ ebiele. Ya na ya bụ ebiele 12 years. Ha alụghị di na nwunye. O kwe ha akwụ ụgwọ isi ọlụghị. N'ime 12 years ya mụọra di ya ụmụ atọ nwoke. N'ugbu a na di ya anaghị ekwe eweta support, ọ esho wetara, esho wetara. Na ụmụaka etolite tụkwala na ihe ya na-akpọzi ya na-abịa kpọrọ ụmụ ya ka ya enwe ike lụgharịa di na enwere di bịagara ka ya lụọ di na ọ bịa kpọrọ ụmụ ya and not just ịlụ di na di enugbo bịagara na ya na ya abụọ ga-agawa ala bekee hapụga Naijiria mgbe na-adịghị anya. Ya enweghị nwanne ya ga-achịrị ụmụ okorobịa atọ chigara ọkwụkwa na ụgwọ isi na ya agbalịala rezi ụmụaka to this level na ihe a na-akpọ bịa kpọrọ ụmụ ya enwe ebe ọ kpọgacha ha ụmụaka gafeela nke ị ga-akọ ihe ọ nke ị ga-abịa mekpa ha agwa ọjọọ na ọ bịa kpọrọ ụmụ ya ka ya nwee ike lụrụ soro di gawa ala bekee so that ya erukwe n'ebe ha enwe support ya ga na-ese ndụkwa fụọ ụmụaka ọ sị na ihe ya nchọgawo custody ọ bịa kpọrọ kọ ihe awụ ụmụ nwoke atọ ha eto echi eventually ha ga-enid nna ha ọ na-agwa ya si that na ya hapụga marriage ahụ ya na-achọ ịlụ lekọta ụmụ ya na ya abụọ mụrụ na gịnị ka ọ ga-eji alụ di na ya na ya abụọ mụrụ ụmụ atọ ọkwụ ha ụgwọ isi ọlụghị na ugbu a na ọ lụọla nwaanyị kwụ ụgwọ isi ya like the way a married man kpọrọzi na ụmụ gị ka ya nwee ike lụrụkwanụ di secure future ya na ihe ya bịara nga ya bịaghị nara di ya na ya bịa ka ya na ya bụkọwa ori ọnụ ọ ka bịa gbasịwa ya mgba na ya adịghị afta di ya tọla na ihe gabigara mgbe ya na ya abụọ nọ na ọ na-alaba ofu nwa ya na-ezuri na o nwere ike na ọ dịwala smart mana ihe a chere gwa ya wụ na o mepekwa anya sa anya mmiri dị very very careful ma ihe ọ na-aba n'ime ya na ihe ya bịara biko na ọ bụrụ na ọhịa ọ ga-enyere ya ka talk to this man ka ọ kpọrọ ụmụaka atọ a ka ya gawa ya nọkwata ya nwere ike bịa kpọrọzie ụmụ ya one after the other mana ka ọ kpọrọgodo ụmụaka ya na ha nọtụkwana ebe na ọwụhụ di ya mana ọwụ nna ụmụ ya ka ya nwee ike kwenụ secure future ya na nwaanyị ibe na ihe na ya anaghị ya ọ dị too much ya si the woman nsogbu na ya na ihe o kwuru na ọ bata na ya ga-discuss ya with him ọsọ oke the lady alawa ya ka di ya batara ya jụwa esi so na ọ ghọrịrị ya na o ji ụmụ atọ nwoke nwa mgbe o mepere ọnụ gwa ya na ya amụọ na otu n'afọ abụọ ruo na ka atọ na ụmụaka etolitele na enweghị mgbe ọ gwara ya that na enwere otu o si mụtawa nwa ọhịa o ji ọjọọ ọ dịghị bọdad na nwa ha na-amụtabe ọ si ebegide bege di ya ga na sitting room nọrọ ọdụ krọs ụkwụ merizie fon kpọwazie bebi mama ya gwewe na ọ dị stupid gwewe na ya agwala ihe ya gwara ya now okwu ahụ agbabeghị na ya mahụ steji ya na dalili nọ na recent one na mesịrị na ya ejiri kpọwazie m ugbu a na-awụ na di ya bịara na confess gara ya that na ya nwa agaghị atụwali nwaanyị ime na ya biko na ya understand na ya ga-alaike ka enyi ya nwoke tọọ ya ime ya ga-alaike ya ga-ewepụrụ ha anya ma ọjọọ ebe enyi ya nwoke na-agwa mgbe niile na nwunye ya na makwara na mmanụ mgbe niile ọkpara ya n'ọnụ na ọ dị industrious ọ dị na ya chọrọ iwepụ anya na o wedegoro ma ọ ga-eru enyi ya nwoke ahụ nso tụtụ ime n'aka ya ka ha ọmụọ dị nwa na ya jọsịsị egwe na ihe no problem ya na ya ga-atụwalifu nwaanyị ime ya jụwe so gara n'ụlọ ọgwụ ya sị ele effort ọ na-emekirile ya sị agacha n'ụlọ ọgwụ ya jụwe sị
o ji result ụlọ ọgwụ ndị ahụ gara ọ sị mba na ihe a result a ga-enwetakwa na denwa awe ihe a ga-eji faịlụ ya na ya dọkashịrị ya sị mba na nke na ọwa anya ka ya na ọ bịa ka ha gaa ụlọ ọgwụ ka ya dị sure na ihe ahụ kwuge na ọ wụta oshiri na ọ wụrụ IVF ka try ya ka ha gaa hụ dọkịta mara their chances mara the opportunity ha nwere mara ma ọ dị possible ma ọ dịghị possible di ya ajụ na enwe ụlọ ọgwụ ya na-aga na nwamba nọ n'ọwa ebe okwu nọ na olee ihe m nwere ịgwa ya biko enwe ihe m nwere ịgwa ya mgbotowere ụmụnne na onye nwere ihe ọ nwere ịgwa ya kwatụdịrị okwu ekwulekwucha ụmụnne m si ya nwaanyị ibe m nwaanyị ọma ya sị gee m ntị ọfụma ọfụma enwekwala ihe na-eme n'elu ụwa gị ga-atụrụ ime n'aka nwoke ọzọ enwekwala ihe ga-eti ịṅụ n'ọnọdụ ahụ ị gasị na ị na-aga ịtụrụ ime ọ bụrụ na o kwe ha aga ụlọ ọgwụ ọ bụrụ na ọ chọghị ịga ụlọ ọgwụ amụrụ nwa gị na ya abụọ ikekwe nwere ihe ọ na-aṅụ kpatara na o ji ọtụwalị gị n'ime or something o nwere plan ọ bụrụ na ọ jụrụ ịga ụlọ ọgwụ ọwụ ya na-akwụ hospital bill gịnwa ga-akwụ naanị ihe o nidiri submit onwe ka a mara otu unu ga-esi mụọ nwa even with secret o denwere ihe o denwere na-agwa ha which is a lot ọ gwa ha ya but that's not the case ọ bụrụ na ọ nọ n'elu ya ọ chọghị isoro ṅụga ụlọ ọgwụ ka a ga mara ihe dị wrong mara chances gịnị abụọ mana ọ dị ngwa ngwa dị comfortable na gị ga-aga dina with nwoke ọzọ this man enweghị o ji n'okporo 1 2 o nwere mission in your life o mee ya chief ọ dị ka ị nwere property yes na enwere ebe ya rụtara ụlọ ihe ahụ ọ na-achọ chọta ya ọ ya na-ebute nwoke pụtasị nwunye ya nwụọ na nwunye ma ihe gburu nwunye ya nwaanyị anwụọ ka nkịta o nwere mission in your life the mistake ị ga-emewe ịgakwuru nwoke ọzọ ị ga-amụọ nwa ahụ nwoke ọzọ tọ n'ime mụọ ya mụjugodo ya ụlọ time o ji discard ruo ọ ga-discard ma ụmụaka ahụ mụrụ o nwere ụmụ he's already a father don't forget that ị ga-asa anya ṅụ mmiri ọjụ na ya agaghị aga ụlọ ọgwụ walk out of that marriage onweghị na ebe ahụ emega ọjụ na ya agaghị aga ụlọ ọgwụ gaa mara otu unu ga-esi mee mụọ nwa ka dọkịta gwagodi ya n'ihu gịnị abụ okorokotom na ọ ga-atụwalife nwaanyị ime na enweghị ihe a ga-emenwu then look for another option ọ wụrụ ime nwa adopt wụrụ n'ụdị ọbụla unu amara ote dọkịta ga-esi nyere unu aka ọ na-eme ihe unu chọrọ ime gị nwee nwa to your name ya nwee nwa to his name ị nidoro ụmụ ga-ele nka mana the more ị na-anọ ebe a the more ị na-waste your time gị kwa niile ji ịkpa nwoke ka akwa nwoke na-enwe ihe o jiri mkpọ nwoke na-achọdụghị ọbọda ma mụrụ ya nwa ma ọ chọdụghị secure ọṅụ because nwoke chi secure nwaanyị ọ ga-adị afta ka nwaanyị amụọrọ ya nwa otu ọ bụla o shidiri nwaanyị ahụ wụ mụrụ ya nwa mana ọ bụrụ na ọ shi otu adịrị hospital bill ọwụ ya ga-akwụ ọ nwere nwa ụmụaka ụmụ okorobịa atọ ọ na-agwadoghị ọṅụ before gịnị abụ alọ rute nga unu rutere today gị kwa niile ji anya pa ya ka akwa ụgwọ ụlọ ebe apa ibu unu n'ezinụlọ ibu ya comfortably ya relax na-asịzi na ọ chọghị ịga ụlọ ọgwụ nwezie mind onweghị otu o feel about it ya dị comfortable na gị gakwuru nwoke ọzọ rịa anya elu tọọ ya ime gị butere ya ma ṅụọ ma ụmụaka nwoke a na-aga mụrụ nwechi ọ ga-abido iwechi ọnụ ọgwụ otu ma aka ya ruo na ihe ahụ o jiri bịa n'ime ndụ gị for that reason ọ sị na ọ gaghị aga ụlọ ọgwụ ahụ call it a quit chọọ ihe iji ndụ na-eme mara ihe iji ọ ga-akara gị mma otu a na ịka dị 38 39 ịka dị young ịka ga-enweta ịka wụ fat ịka kwụ n'egwu as long as ị gbachiri ike enwere ndị chọga ndị dị ka gị mara mission ya in your life that is the most important thing ụmụnne m ya agbughile ihe sị m na yes na ihe okwu gezike recently wo na ụlọ ya rụrụ before ha alụọ ụlọ ahụ ya erufube ọ after ha lụchara ka ya erufukwere wite ego ka ọ gwagazie na si weta the document ụlọ ahụ ka emezie ya joint name na ihe ka dey treat like a stranger in her life akwa ịnọ na ihe m gwara gị ugbu a na tell ugbu a na anọna m ya before gị kwuo ihe na igbe ikwu gese o nwere mission in your life be careful be very very careful ụmụnne m ọhịa ọsọ m ga-agbotoro ọnụ enwekwa ihe ọnụ ga-agwa ya ọ na-agwa ya ama na ọmụma enwere ọgwụ nwoke ga-aṅụ ọ ga-atụwalife nwaanyị ime ka o nwere ihe dị wrong with him ihe ahụ dịkwana wrong ọ na-achọghị ịga ụlọ ọgwụ ga treatie ọ gịnị ka a ga-akpọ that type of problem ọ na-achọdọghị ịga ụlọ ọgwụ ma ọ fọzikwe na a were ihe etritiri datin na etrititeghị ya a ga-akpọnụ ka ele ụdịka deceit wụ ihe nka iji ụmụ atọ di mkpa atọ egwa nwaanyị gị ga-alụrụ ya lụbata ya na-eleji anya
ebu akpa ka akwa nọ n'elu ya ufunu bịa ga-akọ ego ụlọ ọgwụ ego a na-akwụ dọkịta ọgwụ gị na-eweta ya asọ ha mba na ya agaghị aga sịsị ntere nwata nwaanyị a gakwuru ụmụnne m ụnụ tụlekwa ihe na ewu nwoke nọ nga ugbo ene bifo gị ba nweta onwe gị n'ọnọdụ aga m atụwala ife nwaanyị n'ime anya kpachapụ anya nwe onye a na-amụ like that naturally ihe awụ ihe mgbu ụmụ nwoke na-eji aka ha nwetara onwe ha ndị na-adịghị careful nga ahụ na anwawaiga nkoro niile anwawaiga nsori nga isute ka ịhụ nọ n'afọ ụzọ ka ahụ ga-awụ problem ị na-aga ma otu ga-esi apụta ya ka ọsọrọ gị big damage kpachapụ anya gị nga ugbo nne m na-agwa m ihe n'ugbo ene jide okpu nna be enye gị jide nyetụrụ ndụ gị aka nyetụrụ ọganiru gị aka agbabụrụ ndụ echefu ọnwụ ji beṅọm ebeleṅọm isute ihe nsuri ahụ ka ị ga-aghọta na bolinga awụghị ebe obibi ụmụnne m ọnga ọha na m n'ọnụ ọgụkwa ịga kọmentị ọnụ enwe ihe unu ga-agwa ya nnọọ unu gwa ya ọnga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ